Ndị ba ekenekwa m unu Igbo bụ Igbo ekenekwa m ebe na nene m nna o setikwa nụ na anụkwa nke na-eme na igwe kredo apụtago kịta sịkwa okwu ihe niile ndị dibịa anụnwa na-eme na by removing him na their WhatsApp group niile na he hereby denounce Igbo secretary ndị dibịa na the whole of southeastern niile na ọnaghịzi ihe ọ na-abụ na onwerezi ihe ọ na-eme. O nwere nchekwu nu pay attention na this video. Ọ sị na ihe ndị anụnwa na-eme bụ na ha bata na their WhatsApp group he dey clear say na onye anụnwa na ya eme gị na ya dotu onye ahụ ifi ọhịa everybody bido mewe video post emewe ihe niile ha na-eme just to make sure na gị nọ na ha doturu onye ahụ that na ọ bụrụ ọsọ Ebuka Obi ka ndị a na-adọ ihe anụnwa na ndị a nwee kakus klik ọ ya bụ ha bata na social media fụ na onye anụnwa na-eme ọfụma he feel na ha ya dotu ya ndị ahụ na ihe a bụ envy that he doesn't want to be part of that group anymore. Ịghọtago na ihe evangelist Ebuka Obi mee n'Ingo Kpala nwụọ ya kpata oyi o wee sị mba ka o wee pụta wee support bụ onye nke ya kwakọnụ na-afụ ekpere sọsọ 3 days put confusion in the camp of the enemies. Just 3 days pray emecha ndị mmadụ ị na-asị. So I want to also encourage you, don't be angry at them reacting because this is getting a big agitation coming from the pit of hell. Oye ekwensu na-edugharị ndị anụnwa oye ha mụtara ihe ha na-eme dị ihe a because onye ọbụla anyị na-ekwensu na-eme ka oye ọ na-aka ha si aghasasị na-emegheli ka ndị na-anaghọzi. So don't be angry. So igwe kredo wee sịkwa na gịnị mee na mgbe akwa ọkụkọ gbapere ụlọ ya na ọ na-aka si wee mgbe ahụ wee bịakwa wee sote wee so akwa ọkụkọ na ha filo na akwa ọkụkọ bidogobe imago na akwa ọkụkọ tipue from nowhere na-aka ha si dọ ya nna anyị na vidiyo na nwee isosi ya na-apụ gị n'ọnụ Jesus Christ. So ihe ha ama na ndị Igbo anyị ụfọdụ ndị Igbo dị this kind of extremely wicked to this level. So as this problem adagana na the camp of the enemy nna anyị aka na-ekwu they will keep disgracing themselves, they will keep exposing themselves. In as much as unu olu ntutu taa sị na nwanne unu nwoke bụ evangelist bụkwa nwanne anyị nwoke bụ onye Igbo nke anyị amanzuru n'ike sọsọ mgbe Jerry Eze na ala bidat na Jerry Eze na-asụ English. Jerry Eze don't want to associate with ndị Igbo na ọ chọghị ime unity mgbe Igbo content chukwu na tili ya ụzọ nke ya omele nke ya na awụ na Jerry Eze bịa nachi ya tasụbe Igbo mewe ịmago mewe na-anata ndị agha achọgo wee dotu ya bụ ya ofu ihe mana upon that still ha hapụrụ ya aka. N'ezie nwanne ya nwoke bụ evangelist Ebuka na ebubata everything niile onwe ma school ma pure water ma bottle water ma university ma gwụgwọ to go hospital unu na-adọ ya onye ọbụla si ebe a na-eme ka ha maa ka ihe dotu ihe ekwensu na-apaghị ime mana still they did not win. So biko nenenu this video, necha this video, emetụ m aka na share button and drop your comment in the comment section ka ọ dịnụ.
Igbo bi Igbo ekene m unu. Igbo ndị ọma na-ege ntị ekene m unu. Ọ ka bụkwa nwa unu nwoke bụ Igwe Krede Arọbụnagụ Nwanri, onu eji wee malụ mbe ma ọmụnwa na-ekwu. Transform enwere gate nke ikpeazụ a, naked wire, ọkụ na-elele. Eziokwu bụ ndụ nke ikpeazụ a Igbo ji eje iwe. O ji chukwu mmadụ na nke ikpeazụ a, ọ mụ na-ekwu. O nwere ibe na-ewu na social media. M chọrọ ka m tinye ọnụ, just ka m kwuchara obere okwu, abịara m ịkọ ogologo akụkọ, just ka m address a little something there. Concerning ihe ndị na Facebook na ndị dibia remove m na group chat nọ with them. Actually abịara m ịkọwara ụmụnne m ndị nwere thinking faculty ka nya bụ ife ji mee ka iji na-aghọtefene m. Abụrụ m native doctor, ibe mbụ aka ji ọbọ. Abụ m last born na ndị m ọmụnwa bụ ọfọ ike nga agụ nkwọ. Abụrụ m native doctor. Mana o nwere ibe melụ nji wee banyelụ ndị dibia n'otu grupu baba nwa iwe kpọọ m akpọ. Ibe a na-akpọ bawo Southeast Native Doctors Association. Ha kpọọ m sị m Igwe Krede ebe ọ na nna-eme ọdịnala na-emesie ike. Adịna nje school na bacha ka m bụrụ dia secretary. I will make my way appoint him secretary, Southeast Native Doctors Association. Obromo Jekuluva Seven and Chole Bata. They appointed me because Nanje school will graduate the certificate. Male de Mala Agwu, Mala represent, Mala interpret. Maluko some kind of stunt to Ayana to Gasi Meyane man ekwu. So ka ebidolu ije ngo bala ebukobi. Mfugasi ife na emen and me follow Ebukobi and my watch video. Even like Kalita Basalo Zion ministry, the method had you praise God because I love praises very well. Mweme again. Onwere okwu Ebukobi kwu gbasara Nnamdi Kalu, nwe okwu gbasara Ndi Igbo na Zion ministry Lagos branch. Iwe okwuru ekwusie n'ike si Igbo natalo Igbo wenata akụwa n'ụlọ. Igbo bi Igbo wenata akụwa n'ụlọ ka idozie nube anyị. And that particular sentence we even like Kalicha. And may follow the program. And even can will draw my attention to the Zion ministry. That particular sentence. Amaramu nde titi mobu politicians mobu leaders of Igbo culture and tradition putago boldly apart from Ohamadike Maazị Nnamdi Kalu. Amaramu onye ọzọ nwe ike isi kịta apụtago boldly make this statement kwụya ọkwụrụ ọtọ ka o ji chukwu mmadụ. So ka Ebukobi make that statement ọwụọ m akpata oyi na alụ like anya, and he said nya na-ebunaga everything onwe, nya na-ebunaga everything onwe to Southeast. Hospital ya adịa, industry ya adịa, can water factory ya adịa, ihe niile ma school ya adị that place na Ngokpala ọtọ m ụtọ. My duty is to support him to make sure no change his mind, because echini na amara mmo that hospital ka meje nwere onwe m. Echini ne amara mmo na that hospital ka ya wunje ka mo nwa mmo nwunye mmo nne mmo nna m ya oba jebe nwere onwe ba. So that hospital dị m mkpa. Echini na amara mmo that school ka nwa m ya agụ ma ụmụ m ya agụ, that school dị m mkpa. Echini na amara mo that industry ka mmadụ onye mma ya alụwa senior baulu ma ọmụnwa alụwa senior baulu, that industry dị m mkpa. My concern abụrụ iwe ọzọ is to encourage that young man, that plan, that ideology oji, to bring back all his investment to an Igbo and develop an Igbo is what I am concerned in. I don't am concerned about Agbalawa, may we catch a cruise, make content, and not get that time. What am that time? Man, even the lunch will decide is here to support, promote, and pray and talk about Zion Abriwa Zobuna. Onwelu Kaku, and I form online. Anokate to an group chat in the Omenala, more group chat in the Oka, more group chat in the Dibia, more group chat in the content creators. Anokata ewe miki even na koketa anu ije na comment section na den na akogiri. I don't care, you don't feed me. Ine ma anyi fu na nwoke gba fresh. I don't want to know what you think about it.
Till maka na share button, share this message. That's all. Anolu di akpa nkata. Si na onye die tu na ya cancel onye a. Na ya drag the person dot onye. Obyo. Obro so Ebuka Obi. Mgba akwa dedicate lo ya na 2021. Akwa okuku tiwala aki. Dedicate lo ya. Ebido gwa ya war. Ebido gwa akwa oko war. Ebido gwa war akwa oko war. Sikedi woji wula akwa oko. Eme meeting na group chat and the content creators. Onye anwa wote 11 million CJ fight la akwa oko. Siku tawa the boy. Ka na ekutie ka na promote ye. Nwoke dokpolo hotel na abo lu under 1 year. Sa na akpi akpa. Ibe gbasala Ebuka Obi ba no lugo na group chat si cover. It does not concern me. My concern is there about the development on ewetela anya na Igbo. That is my concern there. I am not concerned about Ndi Zion ida ashiwa ma ego, ma onye nwe ida ashiwa ma ego, ma ikpo m je na Zion or whatever thing. Owu na ncho ije na Zion aka m ejeketego Zion since. Aka m ejeketego icho kpobale ga aba ndị odogwu na eje Zion na akpọ m si mu bia Zion. Aka m ejeketego Zion since. Abu a person I bring up, I brought up through the adoration ministry. I'm a Roman Catholic Church. I'm a born and brought up Catholic child. My family, the whole family, was Catholic child. I am Anglican, even pure Catholic from A to Z. So you know, when you want Isiagu ma credo nke nwa na akọ is your business. I don't care. People that knows me, people that come to me for help knows that when you come to me for help and I give you date, oh yeah, man. I told me whether mama yeje adoration, mama yeje ngokpala, mama yeje Zion to make sure na that thing ololo ogbasazili even ma uka ekpela ibia yo. Ekpela ibia bia simi igwe nyalo maka na ive na-esiri m ike biko nyalo maka ka ama mo ya dịtụ mfe even disinterested we mechekwa enye odimma omu credo na ekwu ya and the genti obu na echi niile onwe ka alụsi wee nwụba m o wee wu no Zion ka m meje arụ na anwụ m adị mma bulunu m jebe Zion obu na adoration mbaka ka m meje ka arụ na anwụ m wee dị mma bulunu m jebe mbaka Awule ebube monso bulu njebe na ebube monso. Obulu na aru na anwu mu no na nke akwa oko. Kunu yebu muje. Ka we dị mma. Bulu nu mujebe dia. What we should do as Christians is to live Christ-like life. We welondo adima sign ebi we to yata alu. Jesus, mo Chukwu, mo God. Whichever one in akpo, more Mary, whatever one in a serve, more Sabbath. Well, Toyata Chukwu, Olisebulowa, Mpulobi. I believe one on your more than a malo, Be visible to Ebonyano, Mesovi Ezibomume. Love the person, care for the person. Only need care for the person. I want here, make the guinea away, me. Onya we chigalia. Before now, no one won't possibly joke, and I'm at work and no matter what, it won't come no go come. Manon one lady, honor Nigeria, honor New York, be to show them love, show them if nanya, show them love, show them if nanya. On my brain before, just off from the social media, like my talent. Or we be the Urotavamunso, Kowabalum, sim as an entertainer. You don't need to center your entertainment to one side. No Sunday or the Nanakine Jelolo. It was the video no koya zai. It was no bualo soya zai. The most important thing will equal yapuan obia or bialoli. And that is it. So one thing you can see is number one, I'm a Christian family, Roman Catholic. Each one no katok na do na be a from there. Etini no we ebujem na Zion e afum na Zion. Etini na akwa okokwa musim bia na hotel ya can entertain his guests. You go see me there. Million we lo kala aku na eme festival kpo musim bia entertain his guests. You see me there.
Ezuzu ni chida na-eme anything kpọọ m si m igwe credo m bịa nọnyere ya. You will see me there. I'm a public figure. I do not discriminate. Nke ọhụrụ ị na-eme nya gabali nke m na-eme ana agalụ m akịdị gbalụ m nya gbalụ nwunye di m ka ilo na-asị na asọrọ m unu akọsina maka credo n'enu m n'enu nwoke ka m na-egbuke ọlọ Samsung Fold 5 n'enu nwoke pimple adị m n'iru na nwoke ị na-ekwu maka ya ka ị maa m ike m edozi arụ ika m erichi arụ rapụkwa na ndị slim nwoke na-akụ ibe n'ọnụ ka ị wee malụ. So if you na-akọ online out of depression doesn't concern me. N'ihe ngwadebelu ndị Zion wụ gịnị ọwụ unu I love the way unu si love Ebuka Obi. Love onye ba nya o kwesịrị onye ọwụ na ị na-eso so shirie ike. I so me Ifeanyi Uba sogide Ifeanyi Uba. During governorship election, many politicians brought money, brought cars. For me to leave Ifeanyi Uba and come to their camp. Can be the because all this man fu ebe nlekalele ka ebe onwere onye mamu wee bịa jilaki abịa kpọọ si na ọchọ ka m bịa lụọ ọrụ ya ọrụ o wee kpọbata m wee pịacha m ticha m pịacha m wee bụrụ odogwu gị nwa nọzi nsi na akụ wee bịa wee malụ na yes na akwụ achagokwe onye ọwụ na si ọ bụrụ ya nke ị na-emenya gazieli nke onye ọwụ na onye ọzọ na-emenya gazieli enwere m time ọrụ karị ma alụ we sleep in the studio always making jingles enwere m time. Ndị ọdịnala sị ndị ọdịnala asịrọ ndị ọdịnala sị ndị ọdịnala asịrọ. And the one thing Ebuka Obi ji wee ka unu mma unu nwawu ndị ọdịnala anyị nwawu ndị ọdịnala one thing Ebuka Obi ji ka unu mma abụrụ ihe ọzọ wụ na one Ebuka Obi pụta na pulpit ọ na-akpọ ndị dibịa nwere onye ọya akpa ala ọ yara akpa akwa ọkụ ọ yara akpọ mmiri enwe ilo ọ yara akpọ eke hit ndị dibịa ka ọ ya akpụ ya nwere onye abịa wụ ndị dibịa mana unu nwa ya akpọ unu akpọwi ya ala and all defamation of character. Onya melu na yani palala ma akpụrụ mmadụ kpọchie mgba ije yoba. You can say your thing say man of God, nobody will carry you. Mana when you mention name, imani choba go okwu. Go to school, you will not go. Learn, you will not learn. You put on na social media na akotoli. Ina akpọ ndị mmadụ afa. One day puta kene gị nwa na-eme ọdịnala puta kene kpọọ gọọmenti kpọọ Buhari kpọọ Tinubu aba kwuo Tinubu nke akwuo pụta kene Tinubu ka ịma ma DSS aya abịa pai. Mana ọwụlụ men of God ma ọwụ ndị dibịa akpali aba ka esi wee chọ after all jekọta ọkọrọ bish maka president ma presidency ma governor steeti ka abịa nwụrụ ka ije tete kesi attorney general of state or attorney general of the federation ntị anụ iwe. So that is one.